Ndewo na ndị be anyị abịakwa nta ka mụ na unu nọrịa ọ ga-adịla anyị niile mma nke onye chiri ya zere ibe nji maka ya wee bịa tata bụ ndị a na-akpọ ndị osu imi and ndị osu imi a ọ na-akacha njọ na ndị obodo oyibo. So okwu na-agala ndị obodo oyibo from ndị bi out of Nigeria, ma ibi West Africa, ma ebe sọ bili, ma ibi Europe, ma ibi America, ozi na-agala ndị osu imi, ndị na-esu ndị Igbo imi, ndị Igbo na-esu ndị Igbo imi, ịghọtago, na bịaziane na-emekwe ka ndị obodo like yaba, kaba na-eme ka obodo nyewe ọkwa, kaba na-eme kaba dozie obodo. Nwa mara nwaanyị ba ji were esu imi wee na-asị ka njụọ si onye nwanne ya nwoke gba ọtọ n'ezi okpuchiri ya akwa ọ na-meterie, ma onye nwanne ya nwoke na-aya ọya onyere eri aka ọ na-meterie. Ịghọtago ka isuru onye Igbo imi n'obodo ibe sọkwala onye Igbo ahụ ya na-eme na ya bụ obodo. Eziokwu m niile n'uche m ọ gbasara ala gị kedu ibe ị na-esuru ya imi? Ọ kara mma na ịgata ịgavele ọ bụzie na ọ na-eme aja ibe, for example ndị obodo onwe ka aka si wee kparịa ma enumana ọkwụghọtagodi ibe ọtawa abụdonia maga ụmụ iji aka gị wee lee nwanne gị nwoke cheki enye ọdụọkwa mma. Ịghọtago ọkwa ndị Igbo ka anyị bụ onwekwe ọnọchirele gị ezi ọbịa bụrụ ya bụ na nna asọpọtụ ajọ ibe ọ na-eme, ma ọ bụ na ọ na-eme ajọ ibe, mana ibe m anara asọpọtụ bụ gị nwa ije sue imi je duftie na iru ndị obodo ọ dụrọ mma. Eziokwu m niile cheki enye and onye ọbụla asịghị na ọdụ mma ịma na onye ahụ bụ onye aghụghọ, ọ nara agwa gị eziokwu. Ị na-eje dupụtie na ndị nwe obodo ọka idozielu ndị ahụ obodo be ịbụ polisi, ịbụ amị, kedu ebe ịbụ abụ? O nwere ọkwabanye gị dị iche ịlafụta ụmụnne gị ọdụọkwa mma. Ịghọtago? So ọnya ka m ji wee sị ka m bịa ka etinye okwu ahụ ọnụ bikos na ọ na-emebi iveri nne, bikos na ije n'obodo niile dị iche iche na ndị be anyị nọ na mkpachi na ndị be anyị nọ n'aka nwe ndị obodo, n'aka ndị obodo ọ bụrụ ndị obodo nweta ebe na ọkwa ndị be anyị jekwa ejele ebe ka ihe esile ụmụnne gị isi adịkwaghị mma. Ị na-echekwa echiche ka mmadụ ka ihe esi wee lee ụmụnne gị, kedu ka isi wee gbakọcha anya cheki enye n'obodo gị na abịa ịbịa gba mbọ? Ịghọtago? Ị na-elie na ọ na-anọchi ya ezi, kedu ezi ọ nọchile gị? Ọ bụrụ na ị chọọ ịlụ ọrụ ya nwa chọọ ịhọzụrụ udo, o nwere ọbịa nọchiri ele gị na họzụlụ, ịchọkwa ijoin anya, ọ bụrụ na ị yara join ya ibido họzụlụ nke gị. Ịghọtago? Na ibe unu ji wee bịa n'obodo ahụ bụ ka onye ọbụla bịa chụrụ aka ya. Ịghọtago? Gekwe m ntị n'ibe m na-ekwu, ọ bụrụkwa na nna asọpọtụ ndị na-eme ajọ ibe ka ha wee sọvaịvụ, mana ibe m anara asọpọtụ atọl. Ibe sọkwala mmadụ ya kọwala m ya bụ na iji esu nwanne nwoke imi as long as na onye Igbo o nwere ife na ọgodula onye ofe mmanụ ọ gbasara ala ịgata ịgala onwe gị. Amara m ka unu si echie, amara m ka unu si aghọta ya. Ịda na ọmụnwa bụ onye ada aghọta ya, ma ọ na unu nwa bụ onye ada aghọta ya. Ịghọta? Mana uche m n'ibe niile uche m lụrụ nwute experience m mee enu m ana ndị bi outside Nigeria ma ọsị ya na ọsịrị ọ dụrụ mma bikos o nwere ụlọ ngwagwa m ibe ijetene ya. O nwere ibe ijetene ya. Ọ bụrụ na ndị obodo nwe ije eje lesi nwanne gị ga-enye gị ego, ọ bụrụ na ndị obodo nwe ga-asọvụ problem iji maka ya bata n'obodo gị. And let me tell you, most of obodo ụfọdụ n'ime be agha aga ịbịa suolu gị imi abaghịdụkwa na rekọdụ ba gị nwa suo n'imi, abaghịdụkwa na rekọdụ ba weda ma ọba zighi ma na ọ bụrụ ọba zighi, as long as na ime ka ba mmalụ na ọnwụnwa bịa gwaba vaghakwa echezogo abaghịdụkwa. And ọ bụrụ na ba tile abaghị na ezigbo ibe na ọkwa bịa a na-edekwe ndị ọzọ. Ọkwetago? So o nwere ezigbo ibe ijetene ya ngwa ka ekwere ibe ị na-esuzili imi ka kaba ga-esi na-aghọta gị. Ịghọtago? Bikọs ọ mmadụ ka ba bụ emechakwa ga na-ajụ onwe ba ajụjụ kedu isi adịkwaghị mma ebe o nwere gị na ibe unu megodu kọntraktị ego one kedu ibe mee iji wee jee? Ọ bụ ihe ajụ onwe gị. Eche na mmadụ na-eme ibe ọ na-eme na ulu ga-adị ka mmadụ ga-esi na-eme ibe gọrọ ya abịa. Ọ ka m ji wee sị nna si cheki enye
ekwetago bikos na a sị na agbacha ọsọ agụọ maịl abịasịkwa na ke Okeke jechara amị kere ebe o dowere buutie ka imechie ibe ahụ niile kedu ibe igene ya ọnya wụ the bottom line ọkwetago so ọnya ka m ji wee sị ka m bịa ka etinye ọnụ na ya nwe iwe onye na-eme ya emezina ya na ọdụrụ ma anyị niile bụ ndị Igbo ọkwetago for the reason na anyị niile bụ ndị Igbo ahụ onwe ibe ị na-eme ọ bụ asụ ga na ọ na-anọchi gị na onye nwe na-eme ajọ iwe ma whatever ara anọchighị ezi abụrụ m ụlọ ilu udo na ya na ije eje kpesịrị ndị obodo ma ọ jee mee ya ka o mee ibe ịmasịkwa na onwe ibe o ji emerie ịmasịkwa na onwe ụmụnne na onwe famili na o nwere nsogbu n'ụlọ o ji were eme ibe ahụ ọ na-eme so na ịkpọchizie nye ndị nke ya taba abụ ikezikwa ọ bụla onye nụcha ma nwaanyị mụcha nwa wee pụtaba so cheki ya nwe iwe nwere ka ulu si wee dị ya nwanne ọkwetago onye agwalụkwa agwakwa ya ọzọ ọ ibe dị na ya so ọkwa akwa nwanne unu nwoke Kenechukwu onye nweta ozi ya atụsa ka anyị were ya wee na-amụta ịghọtago ngwa ka anyị nwee na next video ọ ga-adịla anyị niile mma